All the vibes on the beat. Egwu na-etile odogwu ịchaka nọ mụ n'ebe ọgaranya kilibe n'okwu nze agụ nwata odogwu ndị Igbo ji dị ebube ọgaranya maka mma ọgana gidigidi n'ụwa o wee bụrụ maka Super High Chief Anthony Ikenna obele ọgaranya ya bụ okwu nze agụata 7-star general mbọ nwoke na-atụ egwu Chukwu nwoke fụrụ Chukwu n'anya maka na o nwere egwu Chukwu ọ bụ nwanne ya ọmalụ nwanne ya maka o nwere egwu Chukwu ya ka o je ma ọ ga-akpagharị oyimikpọ ya aka n'ọnụ ọ sị gị na ọ bụ chi na-eme eze na nwere ibe mmadụ ga-emenwu mewepụ Chukwu Olisa ibe niile nwere n'elu ụwa n'ọbụ Chukwu nyere ya enye ya ka o ji alụlụ Chukwu ọlụ enwe ọlụ amalado ọgbapụ mmiri otinye ọkụ ọrụ skuulu ọrụ ilo scholarship aghala epawamenti ka ọ na-eme oyiri ihe okoko ọ bụrụ n'elu anya tata onye mere ife siri ike n'obodo asị na ọ na-eme ka okwu nze oyimi gbapụ mmiri tinye ọkụ asị na ị na-eme ka okwu nze izi na-afa gị bụ omere ọga achụọ gị ga-emenwukwa ka okwu nze odogwu na-ebe ebe ịmakwa nọ na-eme eme nwoke na-akụ akụ oyimu na-egodo okwu nze agụata ebe na-egwu na-etile odogwu ịchaka nọ mụ n'ebe ọgaranya maka mma kilibe n'okwu nze agụata odogwu ndị Igbo ji dị ebube ọgaranya ọgana gidigidi eze ọmọgọ n'ụwa alụsị agọlụ Chukwu mbọ ọ bụ onye aka mụ na-ekwuwe Igbo bịa n'ụlọ n'uwe ka nkọlụ nnukwu nọ n'ụlọ ọrụ obodo enwere nwa nwekwanụ nwa ka nwa mekalili biye n'ụwa ka a na-akpọ nwa ka nwa mekalili biye kwanya ka na-etiri egwu ọ bụ onye ka mụ na-egwu n'ụwa ntị ka m gwa gị ahịhịa maka na onye akwara ukwe nwanne na-agagwụ ya ọzọ ahịhịa ya bụ okwu nze agụata bụ Chief Executive Officer Mekina Properties ọkwa nnene aka na-arụ n'elu ụlọ ọ na-alụkwa ilo
construction company n'ọgbanya nwere na nke ikpeazụ a Imperial Commander Onumekene na mmadụ oge eji aga n'obodo odogwa bụrụ ọga anyị na-emụchacha o ịmana odogwu na-enwedughị isi ọkwa nnene odogwu enweredughị isi ọ bụrụ odogwu TikTok ị na-anụ odogwu na-eme TikTok ka njụọ n'ụwa duhi nsi bụ okwu nze bụ duhi nsi o odogwu na-ebe ebe o ịmakwa nọ na-eme eme o nwoke na-akụ akụ onye mụ na-egodo okwuze agụ ata ebe na-ebu netile odogwu ịjaga nọ mụ na-ebe ọgaranya gbaka mma ilibe na okwuze agụ ata odogwu ndị Igbo ji ije ebube ọgaranya ọgana gidigidi ezomọgọ ọ bụrụ ịkpata ego bụ isiokwu ị ga-emenwu ka okwu nze ezomọgọ